oge akpọ 12,000 ọnwa ndị kụrụ mmadụ naba mana ọ dọgo m anya na ndị dọkịta bụ onye kwere chi ya ekwere edego ya ego ha ịdị chikin na-abịa aka iri sọsọ only 10,000 ewuri ya naba emekwere ya ahụ ụmụ gị chikin maka amụrụ bọọsụ ahịa aka oha onwe ndị aka bụ ụzọ ụzọ ọnwa eji mana kịta egburu ya na ntị ijekwe na ba ọkwa 20,000 bịa na nke chukwu ịkọta ọrụ ike nago ogologo ndụ emego ya ego 10,000 ka ekwuo na ntị na ọ na-agwụ ọgwụ ije ọrụ ya ka ọnwụ ya ntị adịmọ ebube chukwu ụzọ ọ gara